ga-adị ka anyị chọta arụ ike, ka anyị tata udo, ka anyị tata obi aṅụrị, ka anyị tata ọganihu. Ife ndị a ka anyị na-ayọ pụta Kristi bụ nwa anyị. Ndị na-ayọ ekene m unu. Enugu maka anụ. Enugu maka anụ. Mụọnụ, soonụ. M ga-ekele ndị isi ochie. A sị ga-ebe a nọrọ ka ha nọnyere anyị n'ụbọchị nke taata. Nke a bụ nke anyị kọrọ, ọ bụ aka anyị kọrọ. Ekele unu niile. Daalụ unu. Tupu gozie onye ọbụla ụgwọ ọma ejiri ebe anyị ga-ebido wee na. Ife anyị bụla anyị bịara anyị ga-amata ezi mkpụrụ. So a na m ekele unu niile wee sị anyị bụ ime taata, m ga-achọta mee ya nnọọ nkeji nkeji. Why don't I not know? Our guys were here. All of our problem Africa or teaching, you do your teaching no mass. Once you come to the email call, carry that somewhere where them open. Where to my because is the head in area, it will be a go for the Mona music. So I make an ending the Giro Africa or Canada. Kalaban, ataupun yang mana dipakai talon, wes pakai apa mekitin, lupudai. Kah mana dipakai me, kah mana apa sana komplain. Kah selalu pun nanti dosi. Oh itu sih bodoh kapan aron ni jika selalu bodoh di. So pada katalon, wes gua pernah nak Giro Afrika. Giro itu, pasal macam baik itu suatu lupudai. Wes itu dong masih. Kalau tu atau masuk ini apa? We're going to go for I don't want to buy a Oh, Maka, young lioness, young lioness, young lioness, Nigeria, Europe, and who will look at them, where you hear on it, or I talk about. Oh, you try now, go. My pen there. I do it, no way by acting like a man. Ever you go, but you didn't give me picture. I will let you tell of one eye, a police boss. When you remember now, on your poor auto, so I move there. On your poor auto. So move there. The buyer back as we know it. Now I will mean. So now for Guma, don't be a community. So Guma give way, so be a job, but be our mother. Only open at another colleague, you got to wear not to be our best. Oh, my God, where we are with you. I'm not hanging up to get that. Only you 12 time here, or so be Yasta. Or now, I've got to order. Get on to. Young lioness. Naga munti. Ato mkangu zero de go tokata. Bido tata kaba. Obolo zonya puro to ipa tuya. Ya kuziru muguna. Unapa kuzina mado. Yeru nungi dala na aka we kuloto. No mbe ba kuta loto. Mbosabu ni edase. Penyele ga aka we benyogi. Kono ya kuloto ipa tuya kuma kwa tongosi ya da kule ya benyogi. Kono ya benyogi. Uru tapu anozelana. Ifane baby. After seeing Osili, one of the people on your food, and dear. When I put it in the rana, but I brought you to Katoya. I do my joke. Gahaman Nezioso, Gahaman Nezioso, people you pull out on our Katunia. So bring us to do Tatabona. Onye da Dankunia, no bona, Gapoto. Onye da Dankunia, no bona, Gapoto. Onye da Unieya. Olha, vivendo gato, segundo, 26 pontos, o F0, onde se olha, nada, ficou no dinheiro, né? Olha, o gato, todo. Olha, a prova do Brian, olha, o Brian, a galinha. Young Lioness,
So, I'm asking you congratulations. There's a history that is made today, and that history is that the GGM Africa Young Liner Club, the very first of its kind in the history of the Anambra State, started with you in Osili Community School. And Ono Anabo, the very first graduates of this school. So I wait to put that on when I say, if I get you a sinu dalono, iho no mel. Na kunu so where you better do kuzisi. Ngwana akunaka. Ikwendi anaka, ikwesi anaka iwani. Ngwa, ngwa eba. Ikwe n'aka. The point can get me off my hair. Wow. Congratulations, eh? Congratulations. Congratulations, eh? Congratulations. Congratulations. Congratulations, eh? Okay, last person. Okay. Congratulations. Okay. For Osili Community School. Mboni Nuba. Nafa GGM Africa. I commend Osili Community School for being the pioneer school to host successfully the Young Lionel Leadership School Club in Anambra State. For the first time, I went to an award when I say, Okay. Thank you. Chairman, what we're talking about good governance ministry, let me first of all appreciate our brother here, our brother Noah. I really appreciate you for that initiative. In fact, changing the narrative is actually something on Funa now I inculcate in the children, catching them young, and that is exactly what you are doing. And GGM will also continue to partner with people like you to make this initiative go further to all the schools, because they will catch them young. With our children, because the new normal they leave behind, the legacy they leave behind is so bad and rotten that we cannot continue like this. So we appreciate you. Now, without wasting time, GGM will an organization set up to change the narrative of governance, to bring about good governance. And we also believe we have to start with the people at the grassroots, not just the people at the grassroots, but children at the grassroots, especially when you come to a public school like this and they are abandoned and neglect. I hope that the parents who has in but then I don't think them up to 5% of the parents represented here. So these are part of the things people neglect, but they don't know how the integral part of our society. Your investment in these children the more than anything. So we appreciate you, and we also appreciate the headmaster, the teachers,
I had to give about time and over. And our partner, especially our partner Elvis, Abulugo, all from this community, all at this very school, including Ndubisi as well. Where they start. So when they see people like this, it's an encouragement for them. These young children, and when they grow up, they will be like a responsible people. Then our partners, all of our partners globally, GGM, kind of if Elvis in a disco, or anyhow weekly food, at least once in a week, twice in a week, and then never me to encourage them to keep coming. Empty stomach now go out, work some more and more here now from above. So with his gesture and also at the end of every term, and then yet encourage best performing pupils, so that I am the school on our bumbo come first. On it in the school. So on the Yaji, Makiasi Naiga, Darele, Tatavane, Mechia, can you recognize ya in the first from classes 1 to class 6. So Biko, let to go here. I call back for an apple, Makwanda so MC and the line. Primary 1. Kevin. Primary 2. What CKO? Congratulations, sir. Congratulations, CK. All right. Primary 3. On the Bagase first in a class, Eva. Nah, the CKO. Good boy. The CK. Bye bye. Primary 4. Oh, no, Pia. For your pupil, huh? Thank you very much. I have 85. Esani Prosper. Esani Prosper. Esani Prosper. Come here. Yes. Well done, eh? Congratulations, darling, eh? Continue studying hard, eh? And you'll be a better girl in the future, right? Good girl. 86. Okonkwo Tabelu. Yeah, congratulations, my boy. Yeah, continue studying hard. You'll be a better person in the society. All right. Hello. Hi. Iji wee kwalite ụmụaka na-agụ akwụkwọ. Gbakwafa ụlọ ọba ịgba mbọ irube isi. Maka na onye erubere isi a na-akwa ama akwụkwọ. Onye adịrọ humble. Before ị gụọ akwụkwọ, ị ga-adịgodo humble rube isi. Ministry, good governance ministry, working with our supporters all over the world. That our support ife a na-eme. Wee sịkwa ndị si na-aba college. Onye gba first, second and third na final exam. Ọ baa secondary school. Anyị ga-akwụli ụgwọ akwụkwọ oge eji bido na college. Unu mana ịba college, ibido akwụkwọ na college anara adịzi. So ọnya maka anyị ji sị ka anyị support onye gba first, second and third. School ọbụla ọ nweta, anyị na headmaster ga-alụzi ọrụ malụ onye
gbada first, second and third na common entrance exam. And na school ọ na-aba, anyị na headmaster ga-arụzi ọrụ fụ na anyị kwụrụ ya ụgwọ akwụkwọ o ga-eji wee ba kọleji melie test ka ọ dị izi. Mba anyị na-agba bụ ịkwalite obodo anyị ka obodo anyị dị mma, maka na ọ bụrụ na ụmụaka na-eme ọfụma anyị dekwe n'anya anyị nwa fụ na anyị na-eme ọfụma, so ha believe na ha mee ọfụma ihe ga-adọrọ mma n'echi. So all support I na ejiri do work you said the last one. All right, ka I gari Igbo most of the time because ndị ọkwanaka me azụ gbakọ. We cannot do this without recognizing best teachers. Ka anyị nye ha the encouragement. Gbakwa ndị ọzọ ume, ọgbakwa na ndị ọzọ aga-akụzi ọfụma. Kama ya wele na-agba ndị ọzọ ume, ka ha wee malụ that na their reward is on earth here, not in heaven. And our partners ga na-eme aka efu that na ga encourage teachers na ọrụ na-alụ. Na ọrụ na-alụ karịrị ọrụ ndị National Assembly na-alụ. Kama ha na-eri ụgwọ ọnwa karịa onye ọbụla. Ọ karịrị ndị sineti. Ọ karịrị ndị ka na-ekwu. So biko fakawa ezụpụtara ndị sinetọ so ya aba na-eri ebuli ego anyị. So all of us in Aka, and one day we'll talk with you and we'll see how we can partner with you. So the best teachers, Etieleba, or the two of them behind. All right. Mrs. Okafor Geneka. Yabiko Yadala. Honorable the best teacher. Mrs. Okafor Geneka. Auntie of the day. Wow. Yes, I did. We are encouraging you as a role model to other teachers. May not be our one. Ma echi kwana to ụmụaka were obi umeanị because echi ụmụazị gala ezigbote arụ ma ịtụziri bụ aka ọ bụ sọsọ ịkụziri gị oyibo ma ịkụzirikwa ezi omume ọba niile ka ya gbakọta wee sị na a ga na-akwado gị as a role model to other teachers. Ndị ọzọkwa adịkwa next time onye ọzọ ya abụkwa best teacher achọ ka a na-agba mbọ ka amụrụ ya abụ best teacher. In that way we na now impact meaningfully to the life of these children because we're this token as a way of appreciation. Thank you, sir. Thank you. Thank you, the good governance. It's all right. Now finally, as the million n'elu ọgbalụ ọgbada gịnị naanị mana mmiri dozie dị mma n'elu ọ ga-esi n'elu atrekụlụ down ya mere I am not conclude this thing without appreciating the headmaster. Ihe na anụkesi nso ụwa headmistress nwe bịa bụ headmaster wee sị our headmaster biko anyị appreciate you in a special way for being a father. Thank you. A father figure na this school. Thank you. We appreciate you. Because we look as a token of appreciation from GGM. And this is one of the things I know through our partners across the globe. And onye Yibelunka, si na aga na-eme ya bụ Elvis. Bụ onye bụkwa n'akwụkwọ na skuul a, anyị were na-agwa ndị ọzọ ebe ọbụla unu nọ na-anụ ife anyị na-ekwu na-enene ife anyị na-eme were ụdị echiche a whenever na your village, whenever na your community, so that you will be able to have a better society from their communities. Because ọ na anyị Igbo niile dị mma atịkọ ọnụ ba anyị abụrụ enenebe ejeghị ọrụ. Daalụnụ ka Chineke gozie unu ncha niile n'otu n'otu.
local content news that we can be reporting as well from our land, especially what got to do with public interest. Public interest. Governmental, civil society, organization, private, and everybody. What covers public interest and the generality of news content that can fly. And that's all like WhatsApp, video, pictures, mostly videos like Uh-huh.